Dịka otu n'ihe mmemme dịgasị iche iche achịkọbara iji wee merube ụbọchị AIDS n'ụwa niile nke afọ 2024, gọọmenti Anambra Steeti site n'aka ụlọọrụ State AIDS Control Agency (ANSACA) achịkọbago njem okporo ụzọ iji wee gbasa ozi kụziere ndị mmadụ ihe gbasara ya bụ ọrịa n'Awka. Onye ọla bụ Chibụzọ Okoye soro wee gaa njem ahụ maka ọrụ anyị ka abịa ihe siga. Okwu ka kọmishọna maka ahụike na steeti a bụ dọkịta Afamobidike mere ka mata na ọchịchị gọvanọ Soludo na-agbasi ike ibenata mbufe ya bụ ọrịa na steeti a ma kwuo na enwetala ebe dị iche iche a na-elele ndị mmadụ maka ịchọpụta ya bụ ọrịa. Onye executive director nke Anambra State AIDS Control Agency Maazị John Bosco Ementa mere ka mata na ya bụ mmemme nke ga-ewere otu izuụka bụ nke e mere iji cheta ndị nwụgọrọ maka ya bụ ọrịa, ndị bụkwanụ ya bụ ọrịa, ma gwa ndị mmadụ ka ha ghara iji na-emekpasị maọbụ na-asọ ndị bụ ya bụ ọrịa asọ. Kọwaa na enwere ebe na-enene maka ya bụ ọrịa na Arụma Junction, Unizik Junction, Ekeọka nakwa imilikiti ebe dịkwa iche iche na steeti a. Na Mbure, onye kọmishọna ahụ na ndị ọrụ ya jere kpọtụrụ onye isi ụlọọrụ Anambra Broadcasting Service Maazị Chris Molokwu ebe ọ nọrọ kwe nkwa bụ Maazị Molokwu na ụlọọrụ ABS ga na-aga n'ihu na-ezisa ozi nakwa ịkụzi ndị mmadụ ihe ha kwesịrị ịma maka ya bụ ajọ ọrịa site n'Awka. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.